Nke ife menụ bụ na ọ dị ka ilo Nnewi niile gwụburu agwụ pịa pịa maka nke nke nọ na-egekwa ntị nke ịgbara aka asị gị na onye nwa the worst. Oge m bata as governor, ajụrụ m ndị Nnewi, kedu ụzọ kachasị njọ na Nnewi? Asị m na ọkpụ na eze to Nnewi Hotel. Ụlọ ọma nke a ụzọ ada ada ọkpa ibe na moto ada aga ya aga. Ọkwa eziokwu? Ee, afọ m ndị na-ewe n'isi aka elu, ụnụ chinere aka elu. Anyị si nke a kụrụ ya gbaa, sị ọzọkwa, asị m nọọ Ịsahụ to Teaching Hospital. Anyị dalụkwa nke a kụrụ ya tapịa ya. The next one njụkwa m ọzọ, asị m nọọ Igwe Orizu Road, n'ọnya bụ n'ọnya bụ akụ no no no. Anyị bidogodo with Bank Road, abịa nwere ọkpa gaa Bank Road, sịfa ọ ebe a bụ ọkwa na ebe a bụ Los Angeles Nnewi, Beverly Hills Boulevard Nnewi na-eji ya. Ụfọdụ na-ele ji na n'etiti ilo. So ebe a bụ obodo oyibo anyị anya Japan anyị bụ ibe a ụfọdụ na-akpọwa ji n'etiti ilo. Now anyị dara Bank Road ịza a na-ekwu ọzọ, asị m na alụrụ na Igwe Orizu Road. Anyị dara Igwe Orizu ịkatapịa a na-eme, asị mba na onweghị ụzọ esi abata Nnewi were apụ ndị na-esi esi. Anyị kụrụ dual carriage si Agụrụ wee kụrụ ya Nnewi gba si Nnewi ọzọ ụbụrụ si ewere na-aka ebe enwee ụzọ esi abata Nnewi ọkwa ya. Okay, the next one, asị na makwa na Nkwọ Nnewi to Nkwọ Oraifite na o mee nkọt gbamgbam na ada ejezi Nkwọ to Nkwọ ọkwa ya anaba anaba atapịa. Anyị na-emezi nke a nche na ụnụ ga-abịazi ịbịa na m ọrụ. Oke azimoto Nnewi iche ọnụ sere ọgụ ma ndị otu ya a na-akọ nche na ife na m egbugo agụ ka njezi ezuru ike na mụ na-eme na m emere na Nnewi. Asị m hei na o nwere nke a bụ ịlụ anya final nọ ya bụ Adele Adele Road. So abịa m ebe a Tuesday last week, a week today, I bịa campaign with the then senatorial candidate APGA, now senator elect Chief Emma Nwachukwu. N'ebe a ka a nọkwa asị m nọ Adele Road, Adele Road ekwukata Adele a Adele a sịkwa biko Adele a ọ ebee ka ọ dị? Asị nọ n'ọnya nwa ụkwa the worst road. Sịkwa worst road ọ nakwa agwụ agwụ na Nnewi. Worst road ọ nakwa agwụ agwụ na Nnewi? Ọ na-agwụ nke ọbụla iwepụ ha na nke another worst one abịakwa ịkpa nke a ga-asịkwa another worst one ya dịkwa. So nze m oke na ụnụ tụchara ana vote on Saturday na m ga-abịa bịa fụ Adele Road. Okay, so atụchara ana vote Saturday ọkwa ya tata Tuesday anọ m Nnewi ka m bịa fụ Adele Road. Now ka m kọzielu nụ nke mekwazinụ kịta. Aha gbagota ọka ọnwụrụ ife ka Soludo bịara ịkọrọ ndị Nnewi n'ọnya mere na arụghọ ndị Nnewi ilo. Biko nụ, ego Soludo ka eji alụ ndị ego ndị ilo Nnewi? No, federal government. Apart from ego tax, e nwere ego federal gọọmenti na-eweta. Soludo bụ na onye ori ụnụ ya afụ ka m mesigbo akwụkwọ na court. Ọ wụ ezigbote onye ori. Ọ na-agwa anyị na gọọmenti ahazi akwụta ụgwọ Nnewi South a. Kere ife o mere na mgbe ikuku ọma sị akwụgboghị ego che. Biko biko, ọnwụ na ọsị anyị nọ maka ikuku ọma dị azọ governor ọkwa nke ọpụta na Jenụwarị ka ọ nọbụrụ na ya sisi mbọsị a 3 years. Kedu ego ife Soludo ka ọ gịnị ka a na-akpọ ya mee na Nnewi South? Bridge anyị dara onwe ihe. Bridge anyị dara onwe ya nke ọrụ. Biko. Biko na onye abazie Senate, o wee bịa lụọla anyị ọrụ. Ihe nna agwa ụnụ wụ, Soludo ya amagoro na ọdụdụ ebidolu mbọsị Saturday. Ee, o wee marụzie na mbọsị November mma gwakwa ya ji eweru camera sewe onwe n'ime Government House ahụ ọ lụrụ ọfụọ. Ose otu ya mere selfie, ya na nwa ya jee gbawara anyị egwu, jee ya jee gbawakwa ogwogwogwo ngwa ọgbalụ ngwa ahụ. Geenụ ntị, ife ọ ya gwa kịta, ogwogwogwo ọpụpụ, because Soludo pụji ebe ahụ. Ana m agwa unu nke bụ eziokwu. Onye ori ozucha onye a, just man na nweghị conscience.